ndị si na ndị na-alụ ọrụ n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service achịkọbago ọgbakọ ịmụnye ọkụ nsọ iji wee kwanyere onye nke anyị nọ na ngalaba onyonyo lagoro mmụọ bụ Ifeanyi Obinyela aka ugwu na isi ụlọ ọrụ anyị dị n'Ọka. Gebalokwe wetara anyị akụkọ. Ndị na-alụ ọrụ na-ABS okwu n'oge ya bụ ihe mmemme onye ji ọkwa managing director nke ya bụ ụlọ mgbasa ozi ABS bụ Maazị Chris Molokwu kpọkụ ndị na-alụ ọrụ ebe ahụ ka ha bụ ndị ga-agbanyesi ike ịdị na-enyere ibe ha aka ma na-agbaghara onwe ha oge ọbụla ha mejọrọ onwe ha, ebe ọ kọwaziri ọnwụ Ifeanyi dịka ọnwụ metụtara ya metụtakwa ụlọ ọrụ ahụ nke ọma. N'aka nke ha, onye ji ọkwa director News and Current Affairs Department nke ya bụ ụlọ ọrụ bụ Oriakụ Judy Jeff Nwabueze, onye ji ọkwa Director Administration bụ Tina Ekenta, onye ji ọkwa Deputy Director News and Current Affairs bụ Paul Ezeoke, nakwazi onye ji ọkwa Administrative Staff nke ya bụ n'ọlụ bụ Oriakụ Ijeọma Amadi kọwara ya bụ Ifeanyi nagoro mmụọ dịka onye na-ahụ udo n'anya, onye wetụrụ onwe ya n'ala, nakwazi onye na-alụsi ọrụ ike oge ọ dị ndụ, ma kpee ekpere ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwe. Cheta na-ekwugo na a ga-enyi ozu ya bụ Maazị Ifeanyi nagoro mmụọ n'ụbọchị Fraịde bụ mkpụrụ ụbọchị 13 nke ọnwa Juun n'afọ 2025 n'obodo ya bụ Ọlụukwu.